Never ends. Onye ka na-ekwu 50 years Obi Cubana mee bịaza were anya nnukwu nnukwu ife mee n'ebe a na be Ike dị n'Ukọfịa bịa were anya unu fụrụ nwunye m fụrụ ejima n'udu pụrụ iche bịa wegodo unu fụ ife mere ebe a ka mmadụ nwere eme na nke Obi Cubana na be Ike dị n'Ukọfịa. Edere m ikwu much okwu. Just watch the video, watch the video ka ị were anya ofu ife mere ebe ahụ. Ada nwere ife mmụta ị ga-amụta ebe ahụ. Enwere m nnekwute ihe ị ga-amụta n'ihe mmeri na be Ike dị n'Ukọfịa ka o kwupụtara ụmụ ejima ya. Just watch and see. Watch more video. I don't need to talk much. You hear what I'm saying? Well, watch and see. Ifụla sọdogbu evergreen nwanyị ọmanụ, ifụla sọdogbu eleganza nwanyị ọmanụ, ifụrụ ọla aka ya ọkwa gold ka ọgba n'aka lete na sọdogbu akwete nwanyị ọmanụ, ịfụzianụ nwunye odogwu wee mara na odogwu na-eme ọfụma, odogwu na-eme ọfụma, odogwu na-eme ọfụma, odogwu na-eme ọfụma. Maintenance is key to beauty. Chawa nwunye odogwu, ah, eh, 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 nwunye odogwu, ah, eh. Lelelele. Mekuwe for nwunye odogwu, nye na-efe nọ na-aganụ. Clear up for nwunye odogwu, asị m onye na-efe nọ na-aganụ. Ifugodi nwanụ, baby bụ kiribe nkiribe, nkiribe nkiribe. Ifugodi nwanụ, baby bụ enenebe jọlụ, nenenebe nwa. Ọmụma na-asa arụ, baby la otu nwa, otu nwa. O si n'igwe, chai, ada dị ọra mma. Ịfụzianụ nwunye odogwu wee mara na odogwu na-eme ọfụma, odogwu na-eme ọfụma, odogwu na-eme ọfụma, odogwu na-eme ọfụma. Maintenance is key to beauty. Chawa nwunye odogwu, ah, eh, nwunye odogwu, ah, eh, nwunye odogwu, ah, eh, nwunye nwunye odogwu, ah, eh, nwunye odogwu, ah, eh, nwunye odogwu, ah, eh, nwunye odogwu, ah, eh, nwunye odogwu, ah, eh. Lelelelele. Lẹ́nu dike, tụọ ya dike, lẹ́nu dike, ihe eji amara dike eruenu, egwu echenjigo, ihe eji amara dike eruenu, egwu adagharigo, o nwere ngabasị, ọ na-emekasị, o nwere ngabasị, ọ na-apịakasị, ebube dike, ime erikekwe, nwanyị manarịa, achalugo dike, clear the road for who sabi. Step aside for the game changer. Onye na-ekwu maka ya pụtago. Anụ na-agba egbo na-ata nri. More music on trendybeats.com. Ee, bụ chie. Asala were ụmụ ọhụrụ. Ladies and gentlemen, not by power. Barrister Peter Ikebuafọ, the Suna San, Ikeazia. Kedu ọgwụ ị na-atụ na pụrụ ike? Ife akwa ife nwenwe, ee, nwoke ọ bụ nwaanyị, and marriage a ga-adịrị gaba gaba without any rancor or bitterness, in Jesus' name, Ladies and amen. gentlemen, I hope you Ekele really dịrị. Kedu ebe ị na-ebere ya na ọgbọ ị na-agụ n'ụbọchị taa? receive it. Ọ Receive it. ga-adịrị Receive mma it. Let's go, DJ. gaba n'iru, awe Jesus Christ onye nwe anyị. Who's ready? Amen. The solicitor, legal practitioner, Suna San. Somebody go bottle. Everybody one time. Let's go. One. Tune up, tune up, tune up. Three. DJ, come on, switch it now. Everybody get it right, right now. Sit. Hey. One more, one more. Say. Hey. Come on. Hey. Somebody go, hold on right now. Yeah. How you feeling this time right now? You feeling all right? Hey. Somebody, one, say. What? Come on. Hey. Igwe! Ọnwa Igbo niile wee na-agba nwere anya wee na-achụ dabego arụkpọlụ gị na-eji ọnụ nnukwu na mmoji ekele ego. Igwe Chineke jiri aka ya mee eze. Ị ga-abụ onye Chineke mere eze? Igwe! Ochen! Ochen! Just for 2 minutes, then he'll give him mic to me. Chairman, Central Anya nwe Market ụtụtụ. Park, welcome you, sir. Ike God bless you. Ike dunu bụ ọbịa. Mee ka ebe a yie iyi Azụ ọgbara pụrụ eji Nne bịa. gị microphone a, ị nye m nnukwu, anyị chọrọ ibido welcome reception. Thank you. MC War, Anyị Aya, dịgo n'ụlọ ụka you're welcome, sir. Thank you. wee Over. gbaa ose alị binyekwuo aka n'akwụkwọ. Ọtata ka nna Asị mere ka abịa na ọnwa befa. negide Ka ọnwa a negide kọntinu kwa ọnwa necha ọnwa ebe necha anyị ọnwa kwụsịrị na n'ụlọ ụka. ọrụzikwa na suutu ka So ọ ana m arịọ ga-akpọ Chineke nna na n'isi suutu akakọ na mma. Ọnwa na ada na Chineke ga-agọzi fa Ise. karịa otu ọ gọziri ha. Amen. Anyị na-afụ mbata Tupu ya nọnyere fa na-edufa asị oke ọ ga-adịrị mmiri fa mma. n'ọrụ ukwu. Ah, udo udo. Oke mmiri na-egbu ogwe n'ọrụ ukwu. Ichere na onwe nye odogwu ichema wee na-achụ dabego arụkpọlụ gị na-eji ọnụ ihe panakụ na-ele. Nnukwu mmadụ ọrụ ukwu Ọ ji dịcha dị ndị ebube. onwe ka ebe ka jee ha Ichadon jee International. ha ya nọkwu ya. Welcome you, sir. Welcome you, sir. Oke mmiri na-egbu ogwe. Na amaala ndigbo ọgaranya nwa ego obodo etibe egwu ya ebe nwa m mụrụ ka esiri m nwa n'ọrụ ukwu mmadụ ọrụ ka esiri dọrọ nwa n'ọrụ ukwu onye ma dị ibe nwa aja bụ n'oto na-enye n'otobo ọrụ ukwu dọrọ egwu ọnụ gbaraje were oje ekwe omume ka anyị yirezi ọnwa suutu ọnwa yi suutu na-agbarazi na-abatagwo n'ọgbọ. O nwere ibe m gwara onye ndozi, onye ndozi chetakwala ọkụ nwa odeji njem gwalụgo onye ndozi egwekwara m gị kwadobe olileanya Anambra n'oge rue. O nwere ibe m gwara Einstein. Onye ndozi. Welcome, sir. Ladies, distinguished ladies and gentlemen. Nnukwu mmadụ. Otu a, respect you, sir. You don't more than respect you, sir. Ọkaji na-akpa okwu mmadụ. Anambra State. Nke mbụ ụmụ agbọrọ ihe bụ ọnwa Soludo debere ebe a, I am not surprised. Soludo bi ebe a, I am not surprised. Maka na ụfọdụ ndị achọghị ikwu okwu, achọghị ịbata politics. But mere onye n'isi. Ndị na-egbu ọgwụ ọfọ n'ukwu mebiri ndị Anambra ji wee biri anyị anabataghị the switching start officially. Please find a place and make yourself comfortable. Igwe. The highest market. Ọbazilibe, ndị Okwuluọra na-ekene onye ọbụla nwere ego na-ezi ụmụnne ya anya. Leenụ onowu, leenụ onowu igwe m, leenụ onowu agba na-ayọ ayọ n'ugbo. Ndị Okwuluọra na-ekene gị. Ide, anyị na-ekene gị keke na-asị igwe ya ọsọ na-aba. Ndị nwere ego ịgafe ebe a ga-eru more than 500. Ndị Anambra ji wee biri ga-abịa ebe a today. Ee, Daddy Monso, ị ga-adị ka echi na echi adịghị agwụ agwụ. One or two persons, then we'll ask you to text your instrument. Just give us 5 minutes. Daddy Monso, 5 minutes. Handsome man. Your name and your title name, sir? My title is just chairman, Central Market. I can see that. Women special title name. First of all, we na drop robot start taa to Ikedu Ọfịa and the wedding, the celebration of the twins. So we na drop only robot start. Okwu na-agwa ya n'ụbọchị taa ka because you are a man of honor. Somebody that would love people and he take care of people. When it comes to his own today, all of us came out in the max. Exactly. All right. We love him. Exactly. He's someone that Any moment doesn't from want now, to see people in pain. we He welcome always the wants to do something that will newest help other couple people. in town. So he's a man that loves us so much because of his philanthropy and the things he does. So we came out today to make sure that we put joy in his face. There's nothing we can give him that he doesn't have. He has told us he doesn't want our money. But we understand one thing he loves so much, which is people. And that's why he does make everything so much to make sure that people are okay. And he wants people around it. That's why we come out. Chairman, thanks a lot. I would like you to present me very well what I want. You are still wishing him today. Wishes. What are you wishing him Okay, today? I'm wishing him more life, long life and prosperity. I'm wishing him more grace to attain more heights, higher height than the level that he is today. Because the more opportunity that is given to him, more people will receive that same grace and the blessings that comes from him. Because yes, he's someone at this level, if he's reaching 1,000 or 10,000, I know with more grace upon his life, he reach millions. Exactly. So my only prayer for him is because he strength and the ability to so high. Because when he get there, when he get more higher, more people are coming up. Because he's one that he's not the person that always wants to go up and remain there. He brought people down to where he is. Yeah, thanks a lot. The Any chairman, moment Central from Market now, Association the newest Abuja. couple in Can town. see the chairman. Erika, pop your name once more. My name is KC Dominion, Thank you. Central Market Chairman, Abuja Branch. Nice to meet you, sir. Thanks a lot. God bless you. Ọnwa ọnwa na-efubedunu ike Nke arụ. ọfịa otu o si wee kpaa anyị na wazi ya ka ịta azụ. Ekpere na ekpe n'isi onye ọbụla bụ n'ụbọchị unu ga-akpọ oku mmadụ ga-azụ Eze, the king. Amen. N'agbanyeghị na ya bụ oge agago, anyị na-ene anya na ọnwa na nwunye ga-agba n'egwu wee bata n'egburu oge. For being here, Aja, and your entourage. Yes, Kabiyesi. I salute you. Yeah. Mr. Awino, sorry for asking your name and your title also. We've known you, but most of people watching you live online, we would like you to present yourself very well to them. Excellencies, at the arrival of the couple, My the name newest is, couple in this Oba arena, Alhaji we shall rise and give honor to whom honor is due. Oladimeji. I got in a very big way. Awka, Anambra State. Ndị ọzọ ụbọchị anyị ji I would like you to present me very well. What actually made you to be here today with your people? Yeah. Ikedunu Ukofia is our one of our patron, Yoruba community patron in Anambra State. So he told us we're taking his wife to the church. So we have to embrace the Ọ bụrụ na ọnwa occasion. na-abata, a ga-enwe standing He's our ovation. man. He shows love Onye ọbụla all na-ebe the a time. ga-akwụrụ ọtọ. Yeah, that's it. No matter who you are. How are you praying for the people? Why going back to the embarrass the station? People that came. And the people Na that gịnị came, ka ọfịa? Ụfọdụ anyị jikarịsịa, ndị Igbo jikarịsịa na Igbo Abuja. language. Eh? Ọ somebody adị ama akwụ ogbenye emechi. Thank you, my Na Mike na rinne. Somebody Anyị na-akọba loves bye bye. everybody. N'ihi achigide ka BSc. Say 150 years more. Eze Chinedu Chris n'Ọka nọ iwu ọnwụ. Echighị echi. Anyị kere the KBSC nke ndị Ọka ha kere anyị ugbu a. Anyị kere rinne. Central Market. All the trade. All one is beautiful wife, they are waiting for you. Ọmọkà nínú ọba. Onye ndozi dị specialist. Smile, smile. Emeka Okoye, Ogbuefi Akọmere Ụmụọka. Anyị mara onye bụ na ndị na-awụ ọchịghị live kekọwara onye bụ anyị kere rinne. Kedu otu gị na ike ji wee dị iji wee bana onye n'ụbọchị taa taa? Anyị ma anyị ma anyị kere rinne. Kedu ọbọ anyị na-agụla n'ụbọchị taa? Ebere ebere ya bụ na ngọzi n'elu ngọzi, udo na ọṅụ, udo na ọṅụ, understanding. Onye bụ ebe na-ebere ya, ihe akụ akụ ihe enwe enwe, azụtacha ụmụ ụmụ azụ ha, ọ ya adịrị ya mma na eke, dịrị ya mma na oye, dịrị ya mma na afọ, dịrị ya mma na nkwọ. Ha ga-adị ka ejigere eji ada agwụ agwụ. Otu a na ọtụtụ agụ niile. Ihe akụ akụ ihe enwe enwe. Kekwanụ ka a na-etubu a. Anyị kere rinne. Uche ezu ike. Uche ezu ike. Uche ezu ike. Ee, ọ ndị Opera Hall. Anyị kere rinne n'ego bi na anyị na-eji ebe anyị kere rinne. N'egwu ogo. Anyị kere rinne. Thank you. And today is the Easter day. Go back, go back, go back, go back. We are about to part. Congratulations once again, and may the Lord be with you. Thank you. A beautiful you and another S, and that's Jesus. Wow, this is beautiful. Thank you. But please hold on. Sweet melody. Thank you. See Thank wahala. you. Shebi na love I dey love. I be the guy dey do me juju for brain. So beautiful. Money don finish. Easter, so the resurrection power is here. Can somebody shout? Onwa is in love. Onwa is in love. And Onwa is doing everything with love. I can see the wife being supportive. When they were cutting the cake, Onwa just held the hand of the wife and they did it together. Today, the bishop and many priests were on the altar to prophesy unto them. This marriage is blessed. Everything ọnwa na-achọ ya na ezinụlọ ya, ọ ga-adịrị fa mma n'afa Jizọs. Ọnwa na nwunye ada ọnwa, Jehova emepegolu unu ụzọ. Bido tata gaba, ife ọma ga na-eme na ndụ unu. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. I congratulate you today. Your wedding is a success. Your wedding is wonderful. To God be the glory. Now it's time for you to go to the dance floor and show us the way to do it. Thank you. Actually, thank you very much. Beautiful times. Wow, this is beautiful. This is beautiful. This is beautiful. This is love in the air. Ọ bụrụ na obodo ifite dunu maka anyị jebe na ka anyị jebe egwu. This for the brand new couple, bride and groom, newest couple in town. DJ, get ready to get busy. Just about to throw down hot tracks that will keep us bubbling. gubernatorial candidate, Ikuku Ọma, is now arriving at the Dunukofia. Egbe, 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 egbe. Ee, nna m ekele rinne o. Ee, ndemọta afọ gị na-aga na-etu. Yes. Na m anụ m ba nwoke anyị nọrọ be ike dị ụkọ bịa n'ụbọchị taa. Ezi ka kọtara m otu gị na ya wee dị iji ebe a na-eri n'ụbọchị taa. Kedu ọbụ anyị na-agara n'ụbọchị taa n'ihe ị na-ewu isie? Ọzọ ugo na-abụ egbe a na-agba n'anyanwụ wee na-asị na meka nụmọlụkụ na-eje ọnụ. Nna m ekele rinne. Maazị ala ọyi nwoke ọya na nke ga na-etu nke ga na-etu nna m ebe a na-etu. Ee, king dọkịta anyị kere rinne. Kedu ihe ị na-ewu isi ya n'ụbọchị taa bụ ike nnukwu ọbịa? Kege ekele rinne. Kedu ebe ị na-ebere mmadụ ị na-ebere ebe a mgbe a na-aja azụ ebe a si bịa? Dr. King na m ekele rinne wee jide gị ntị. Eze aja gị ọ na-eme mma. Anyị kere unu rinne. Na ma ekele rinne o. Aji. Eh, a ga-amata abalị na ga na-etu. Anyị bụ onye bụ na ndụ na-watch live ka anyị chọrọ ịmalụ nkọwa. Akụ ka anyị na-eri. Ee, kedu okwu ị na-atụrụ apụrụ ya n'ụbọchị taa ike dị nnukwu ọbịa o mee wedding na-ekwupụta ụmụ ejima at once. Ọ ife aṅụrị ka ọ bụ. Anyị bịara ịnọnyere ya maka ike na nwunye ya bụ ezigbo mmadụ. Anyị wee sị ka anyị bịa nọnyere ha wee na-ekwu n'ụbọchị taa a na-eme eme ikupụta nwa na alụmdi na nwunye. Ọ ga-eweta efe ife ọma, ife akụ akụ, ife enwe enwe. Ọ ya adịla fa mma, dịla ụmụ fa mma. Dịka ọ na-atọ ndị mmadụ na mkpa, otu a ka Chineke ga-esikwa na-atụ ya na mkpa. Ọ ya adịla ya na ezinụlọ ya. Nna m ekele rinne. Kedu abalị na-ebere mmadụ niile ma a na-acha azụ ebe a si bịa ma n'isi onwe m ma n'isi onwe m. Ebere na ebere ndị niile nọ ebe a, ma ndị egwu ma ndị si ebe dị iche iche bịa ị na-anya ya afụ ọkpụkpụ mmadụ, ọkpụkpụ mmadụ. Ebere mbụ na ụkwụba ya eji bịa, ụkwụba ji bịa mara mma, nke ba ya eji bịa ya amakarị. Onye ọbụla iji awere anyị anụ akụkọ ọjọọ n'isi onye ọbụla, ma nke nwa na-ese anyị ọ ya adịrị gị mma. Ọ bụ na mbata ya abụ ife ọma. Ala Igbo emechakwa ya na-afụ na all platform ezi wọl. Ọ bụ Abraham. Ọ ya adịrị gị mma. Anyị kere rinne. N'elu onye ọbụla nọ ebe a mma. Anyị si ijide ka iji ọzọ adịghị eme mma. Anyị bụ mgbe ị bịa bịa iru wee wee bọọlụ wee megide apịtị emegide ebe niile ụlọ ọbịa movement anyị nwetara ya. Anyị kere rinne ezi ije ka iji ọzọ ekere. Anyị atẹ n'ọnụ. Anyị kere rinne sa. Anyị bụ ọ bụ n'inu mmadụ onwe nye. Anyị maka ndị na-watch live, anyị bụ onye bụ na ọkịkọ wara afọ gị na nga na-etu anyị chi. Anyị ma onye bụ. Anyị ma onye bụ. Ọ bụ ego na butikis dị n'ụmụ nwa kere rinne. Anyị bụ kedu okwu ị na-atụrapụrụ ọnwa ike iftere uru ụbọchị atọ anụnwa. O mezuru. Anyị kere rinne. Anyị kere rinne. Anyị kere rinne dị n'ụmụ. Okwu ị na-atụrapụrụ ọnwa ike dị n'ụkọ n'ụbọchị taa. Okwu nna atụrapụ ya nwere mara ibe nna ya onye isi ewu ogologo ndụ ọwa ọzọ maka agari otu na ego adịgo na ogologo ndụ ka nna ayọzi n'isi ya nke ọsọ ọrụ ma ego na onweghị ego ọnya bụ ibe nna ayọ n'isi ya. Ogologo ndụ na-arụ isi ike. Anyị kelere nne. Kedu ebe ị na-ekpere mmadụ niile bịara ebe a n'ụbọchị taa? Ana m akpọrọ mmadụ niile bịa ebe a ekpere na ọ ka fa ji wee bịa ka fa ga-eji wee bịa fa ma nzu okwu ọgwa ya gwọrọ fa na ọdịna ndị fa si ya ka fa si na ọ ya wee ekpere nna ekpere onye ọbụla bịa ebe a. Ede m anyị kelere nne o. Kedu afọ gị na nga na-etu? Afọ gị na nga na-etu? Ejiri ike amụ ụwa eziokwu. Azụ nke ụfọ. Ayịbọ. Kedu ị na-ewish ọnwa n'ụbọchị taa? Kedu ị na-ewish ya n'ụbọchị taa o kupụtara ejima? Ahụrụ mmadụ niile ya akpọ asị ogu mana o nwere ebe ọ na-eme mmadụ ọ ya agụ ọkpọ na asị ogu ọ mmụọ ka ọ pọpụ ọyị m ọyị mmụọ na-apụ apụ odogwu ego aka dị n'ime niile anya ma aka ma ma ebe ọ na-agbada iwerego anyị na-enwe iche lọp laif ka o wee rie ibe ọkpata maka na onweghị ife iwerego chukwu na ndị a na-enye gị ya ife. Anyị kelere nne. Kama anyị kelere nne o. Anyị kelekwa nne na iwe na ọnọdụ gị. Na ma anyị kelere nne o. Anyị chief na masị enweta afọ gị na nke a na-etu anyị ma onye ibu mana ọ bụ ka ndị na-awụ ọchị gị live online. Anyị kọwalụ onye ibu. Nna m ekele rinne m etokọta m otu na nwa ji wee dị ike dị n'ụkọ ọfịa iji wee nọrọ n'ụbọchị atọ okwufutere nwa ejima mekwa wedin nduru pụrụ iche. Ụlọ ya maara sị, anyị ọ nwere mụ na ya ji wee malụ. Ọ mmadụ onye introduce ya nwa. Mana mụ na ya mana ọ na-emela anyị ibe ọ na-emela anyị ibe siri ike ọdụ ube si a mụ na ya na-eri nwanne ọ bụrụ sọsọ mụ ọ bụrụ sọsọ mụ nwa ka anyị anyị ya na-eri nwanne ọ bụrụ na ọ na-eme ka ọ na-agba anyị Ele ọ ya agwa. Ee, ka ihe na-ewuche n'ụbọchị tata. O gburu anyị ụtọ ihe ọ na-eme tata. O gburu anyị ụtọ n'ihe ọ na-eme ya na-eme taa maka na ọ dịrọ isi mmadụ egbu ejima adịrọ isi ya bụ a na-emekwu wedding celebration ahụ ka anyị na-enwe aṅụrị ya. A sị m na ọ ya adịrị ya na mma. Ọ ya na-atọ. Ọ gbara akịrị eri nne wee sị jide ka iji ọ bụla sa dị ego na-eme mma aka kedụzi ekpere na-ekpere mmadụ niile ma a na-acha azụ ebe ha si wee bịa. Onye ọbụla bụ na ọ ya adịrị onye ọbụla bịara ebe na mma. Ọ ma o ji wee bịa ka o ji wee bịa. Ee, ihe ọma ga-emezi onye ọbụla bịara ebe. Ele onye ọbụla bịara ya. Ngozi eso wee wee nawakwa. Ele anyị jikwa ego. Akịrị eri nne agbala kiz na ọka ọmụọrụgọ ọka nnukwu mmadụ mmadụ wee ọkụ onye na-asụ na abịago na arụkpọlụkụ na-eju ọnụ ihe akpara akụ na akịrị eri nne ndị ije ka Thank Anyị kelere rinne nna m. Asị ka mata afọ anyị na nke a na-etu high chief. Anyị bụ onye bụ mana ọ dị na watch live. Anyị chọrọ ka ịkọwalụ. Ọnwa Honorable Chukwudi Benson Ọlụọra. Eze nna ya, onye Ụmụnachi dị na Dunukọfịa local gọọmenti. Yes. Gwa maka konti. Anyị kelere rinne. Mana ọ bụ. Anyị ga-agbado kedu okwu ị na-atụrapụrụ ike n'ime ka ọ bụ ọnwa. Kedu okwu ị na-atụrapụrụ ọnwa n'ụbọchị taa? O kwupụtara ejima mee wedding n'ụdị pụrụ iche. Ee, okwu na-atụrapụrụ ọnwa bụ n'afọ ndị nọ ebe a n'ụbọchị nke taa. Ndị nọ n'ụbụ ndị Ugwumba age grade Ụmụnachi rụọ ndị ọgbọ ọnwa. Ihe eji ọgbọ na ndị ọgbọ ọnwa ahụ na n'ụbọchị anyị pụtara ọgbọ ọnwa abịala anyị bịakwa n'etu esi abịa abịa sie ya ike. Ọ bụ bụrụ ya nwụ na aka nri kwụ aka ekpe, aka ekpe akwụ aka nri. Otu ọhụrụ na-abụji ọ bụrụ mkpọpụta mkpọpụta nwere nke ya akwawa ibi ya. Anyị wee sị ka anyị bịa ee maka na asị oruru be nwanne agba n'ọsọ kama na ife ọnwụ ọ ife ọma ka ọ wụrụ ezigbo ife wụrụ ife aṅụrị. O wee sikwuo anyị n'onye nwasị anyị bịawa anyị bịa etu anyị si abịa anyị bịa n'igwe bụrụkwa mmụọ anyị ife anyị ga-eji ife wee bịa ilekwu anyị fụ na ka o si wee dị. Anyị wee sị ka anyị bịa kwụnyere ya wee nọnyere ya soro ya nwa aṅụrị na ọ dịrị izi ife a na-achọ n'ike ọkụwa asụ ọ na-awụ mmadụ weta mmadụ ọ na-atụ anya ka ọ mụọ nwa ka ọ chịrị mmiri a na-ekwu na ọnwa weta mmadụ ụmụaka ejima tụpụnụ n'ala ọ bụ bụrụ ya na ọzọ bụ blessing ife anyị ga-ekwu na ọ dịgoro ya mma ọ dịgoro ya mma ọ ya adị ya mma na-aga maka na mmadụ ọra ka ọwụ ee si na ngụ ochie kọ ya gbanarịrị ya anyị si ọfọ tukwu eri ya ajọ mmadụ ana m eri ya ndị ilo osisi bụ ya atụ oke igbo gbajiri eti n'ọbịa onye ji ibe ọ chịrị adị anyị si ọrịda adị eri ido ya dịba a na nke arụrụ onye ji ya bụ iche anyị si na ọya ada ngwụrọ a ekpere anyị n'isi ya ezinụlọ ya ya adị ụmụaka ọ mụta adị ọ tụcha afa ka a sụọ ya ha agaghị na-ekwu ọ ya adịrị ya mma. The chairman of Ugwumba age grade, honorable. I can never see the because I'm only watching live, but I'm only also architect. Ọkafọ Cyprian Ebuka. Ọzọ mbazụ eji egwu ego nwa ọfụnachio. Akụ karịa na ọmasị. Eji egwu ego na Abakaliki. Ụdị eji eke ego na Igala. Mmemme atụ egwu na Ọsụmeri. Akụ karịa na ọmasị. Ọfegwu ekwute ọfe na ezu na nka. Ekene gị kene mmụọ na-emere ihe. Igwe bụ ejekere ji wee dị ijeke ekere ji. Kedu okwu ị na-atụrapụrụ ọnwa n'ụbọchị taa taa? O mere wedding wee kwupụta ụmụ ejima n'ụdị pụrụ iche. Ee, ọ nke ka a na-akpọ double blessing. Ọnwa oyoko, ike Dunukọfịa, akwa aja. Ee, ezigbo ọyị m bụrụ my mentor, bụrụ patron ndị Ugwumba age grade Ụmụnachi. Nwa na-asị na ibe m na-ekwu n'ụbọchị nke taata bụ ndụ mmiri, ndụ azụ, ndụ nwoke, ndụ nwaanyị. Ka enyemaka anyị si n'aka nwoke na si n'aka nwaanyị bịa mmiri atọ na azụ ọkụ. Obi bụ sọ mma. N'oge ka a na-akpọ double blessing. Ụmụ ejima dị ya, ya na wedding. The mighty mighty. Mighty mighty ọ̀dọ́ ni specialist ọ̀dọ̀ tó odogwu na tẹ̀tẹ̀ ayiwa ọ̀dọ́ na onwe nye ọ̀kadà mmadụ ọ̀kadà mmụọ princess. Ọnwa mighty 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 ọnwa. The mighty thunder! Ọ̀dọ́. Your name, your name. Topi, Topi. We know you. All people watching you now. I want you. I can hear you. Tobi! Tobi!